Akpọkuola gọọmenti Anambra steeti ka ọ gbasie mbọ ike mara ihe a ga-eme iji wee fụ na ogige azụmahịa ọgwụ izugbe a na-alụ n'Ọba bụ nke ga-amalite ịrụ ọrụ ozugbo nje ọ bụrụgodu na ọ ga-eri ịgbazinye ndị ji ọrụ ngo ahụ ego ha ga-eji wee bido ọrụ ma ya bụrụ na ezikwele ọgịga. Onye isi oche Pharmaceutical Society of Nigeria ngalaba Anambra State Pharmacist Josephat Obasi yọrọ Ahia na mmemme imerube ncheta ụbọchị mba ụwa wepụtara maka ndị ọrụ famasi n'afọ 2023 n'Ọka. David Okpokwasịrị gakọtapụrụ akụkọ. Gọvanọ Chukwuma Soludo bụ onye nọ n'afọ gara aga wee gbapụ ebe a ga-arụ ya bụ Coordinated Wholesale Center Ọba bụ ebe ebu n'obi a ga-anọzi na-ele ọgwụ na Anambra steeti bụkwa nke a ga-etinye ihe ga-eme na a ga-akwụsị ile ọgwụ ike nakwa ọgwụ ndị ọzọ akụrụ akụ na Anambra steeti. Mgbe ọ na-ekene Gọvanọ Soludo maka ịgbapụ ya bụ ebe, onye isi oche ndị PSN na Anambra steeti bụ Pharmacist Obasi nọrọ kwue na ọ bụrụ na ya bụ CWC Ọba amalite ọrụ ozugbo na ọ gaghị abụ naanị ihe otuto nye Gọvanọ Soludo na ọ ga-abụkwa ụzọ a ga-ezi na-egbochi ọnwụ ndị mmadụ site na ọgwụ adịgboroja. Ọ nọziri na ohere ahụ wee kpọọ ndị Pharmaceutical Council of Nigeria oku bụ ndị bụ ụlọ ọrụ na-ahụ maka etu esi ele ọgwụ na Nigeria wee dụọ ha ọdụ ka ha gbaa mbọ hụ na ha na-elebasịrị ndị na-ele ọgwụ na-abụghị ndị enyere ikike anya iji hụ na ebelatara nsogbu ha na-eweta site n'ịle ọgwụ adịgboroja na ọgwụ ndị ọzọ. N'okwu nzaghachi ya, onye ndukwu ndụmọdụ nye Gọvanọ Soludo ebe ọ metụtara ụlọ ọgwụ ahụike nakwa inye ọgwụ na Anambra steeti bụ Dọkịnta Godwin Na-edozie nọrọ kọwaa na ebumnobi Gọvanọ Soludo bụ ime ka Anambra steeti bụrụ ebe eji ama atụ n'ebe ọ metụtara inye ọgwụ ma kwuo na nke ahụ ga-abụ nke ga-apụta ihe site na ebe a na-alụ ọgwụ bụ nke a ga-alụ n'Ọgbọji ma kwekwa nkwa na ya bụ Coordinated Wholesale Center Ọba bụ nke a ga-ahụ na ọ malitere ọrụ n'afọ a. Na nkụzi ya na ya bụ mmemme ka onye ji okwu ya agba izu ebe ọ metụtara ndị na-enye ọgwụ na ime obodo bụ onye ebuchi Nwuke nọrọ kwue mkpa ọ dị na ndị ọrụ na-enye ọgwụ lebara anya hụ na ha wetere ụzọ dị oke mkpa a ga-eji na-enye ọgwụ n'ụlọ ọgwụ dị iche iche nakwa ịkwalite ọnọdụ ndị na-achọ enyemaka ndị ọrụ ahụike. Ya bụ mmemme bụ nke onye isi oche ya bụ Pharmacist Patrick Obi bụ nke dọtara ndị eji okwu agba izu na ngalaba inye ọgwụ nakwa igbochi ile ọgwụ adịgboroja na Nigeria nke gụnyere ụlọ ọrụ Pharmaceutical Council of Nigeria, ụlọ ọrụ NAFDAC, ụlọ ọrụ NDLEA nakwa onye nọsere anya kọmishọna nke na-ahụ maka agụmakwụkwọ na Anambra steeti bụ ọkammụta Ngozi Chumude. Ihe pụtara ihe mere na ya bụ mmemme bụ inye onyinye nyegara ndị tụrụ ugo na ndị ọzọ sonyere na atụmatụ nrụrịta ụka nke dị n'etiti ụmụ akwụkwọ sekọndịrị bụ nke emere na ya bụ mmemme.